Gọvanọ Anambra State bụ Ọkammụta Chukwuma Soludo bụ onye nke nabatara ụmụafọ ala Naịjirịa ndị nke si n'ebetara aka na ndị nke nọ nso bụ ndị nke gbakọtara n'ọnụ iji wee si sinetọ nwụrụ anwụ onye nke na-anọchite anya Anambra South n'ogogo ụlọ mmebi iwu nke etiti Dr. Ifeanyi Ubah ya jee nke ọma. Aja misa enimozu ya bụ nke achịkọbara na nkwanye ugwu ya na St. Peter Claver Catholic Church ụmụanụka Otolo Nnewi. Onye nta aka anyị bịara n'ebe ahụ bụ Ejike Abana bụ nke ga-wetara gị akụkọ ejinya bụ mmemme enimozu ya si wee gaa. Gọvanọ Soludo kọwara Ifeanyi ụbalagoro mmụọ dịka nwanne ya nwoke na ezi enyi jupụtara nnọọ na ndụ ma kwuo na ọnwụ ya bụ ihe ncheta mgbe niile na ndụ onye ọbụla na-ebi na-agafe agafe. N'okwuchukwu ya, Peter Cardinal Okpaleke kwuru na ajamasị a na-achụ bụ ka enye nkwado maka onye rapụgoro ụwa ma chetara ndị ụka na mgbe niile na oge nwedịrị onye ga-anọ nso ga-achọ enyemaka na nkwado. Ezinụlọ ndị bụ Ubah na ọtụtụ ụmụafọ Naịjirịa si ebe dị iche iche ma ndị isi na mba ofesi wee bata tinyekworo ndị nọ n'ụlọ ọgbakọ sineti ma ndị ụkọchukwu ma Catholic Bishop Nnewi Diocese Most Reverend Jonas Benson Okoye ha niile bịara ya bụ ajamasị a chụrụ maka mmemme akwamozu.